Ọ question ọ jụrụ m, ọkwa question m jụghachikwara m ya back. Ọ bụrụ na ile anya n'akwụkwọ e nyere gị, anyị nwere three methods eji emela osu. One wụ cultural peace treaty. Mgbe m bịara here on the council ka m bụ, a ga-asanyekwa MOU between the Bureau government and the cultural titled men na emela ala ya. Then enwere community participatory methods. Ị ga-ahụkwa ya mgbe ahụ. Community wu everybody ga-adị involved. Otu esi kpọkọkwa unu, unu abịa. Ndị youth, ma unu abịa, a ga-abịakwa for ndị nne, because ọ nụ a ga-efit the heat. Mgbe ị ga-anọkwu ugbu a, nwa gị nwaanyị asị gị na ụmụ onye bịara gị, si onye na ọwụ ndị nga ogbuori, si ngwa ele ebe ọwụ gị, gwa na ọga gị ya sị gị ele ebe ọwụ. A ga-ajụ na ajụjụ ọ malitela, pressure ebidola. Ọkwa gụnwa ga-anọkwa ebe ahụ sị nna ikwu apụghị ahụ ọ na-adịkwa isi, more especially iwu nwe a fanatics, a believer who husband who a believer of that caste system. Ajụjụ ga-amaka. The third one is theological method. Nke ahụ is optional. Mgbe a gara na Nsụka, ịma Nsụka dị ka Imo Steeti. Imo Steeti bụ civilized. Enugu, their rural areas, culture na ụmụ ihe, even na Anambra sef, agbara buru ibu. Mgbe e mere ya na Nsụka, a sị na a ga-emerụ ya, na a ga-akwarịrị, na a ga-emerụ sacrifice to the deity. Ekwu elukwu ala ha eshi ọnwụ. Ihe a ji kpọọ ya theological method. Asị ya ngwa, gaa jụọ onye isi agbara unu. So far the community believe na ha ga-enwe agbara, because in religion enwe ya na-akpọ violation of human faith. Ọkwa human right activist, onye ọbụla nwere right to believe in whatever he wants to believe. Ị gaghị abịa sị ya ebelieve kwere taa. Mmadụ nwere ike sị na ya na-efe mami ụwa, ihe ị ga-eme gị nyere ya efe mma gị na mami ụwa mejiri ka mụ na Kraịst mejiri, ọ naghị isi ọhịa o ji aka kpebiere onwe ya. Now enwere community ị ga-aga, ha si gị olu na nwee ihe dịka shrine. Dọkta otu nchikwu eze Dr. Marcellinus, mgbe ya si ka amalite ke ya sị m prof na mbịa kwuo sọsọ okwu, hapụziri okwu ji aka eme ya na-emeela ya, na ya chere na ya nwere one shrine, na ya destroy ya ya na ha bidoro deliverance and night vigil, 21 days deliverance. Si ya onye ezi wolakwa ya nwere ya, sị ya njikwa aka abụọ kwekwe ya n'aka, si ya onye ezi eche m ga-ebu culture n'isi na m ịgbalịkwala. Na according to him, when they were doing investigation and praying, they discovered 7 shrines in that community, and all of them have been removed, destroyed. That he was determined to Christianize that place. According to Christian faith, liberation. So in that case, enwezi ihe dị ka ị bịa mewe omenala. Nke anyị ga-aga with eze Amobi, ọ sị na nwoke ihe prof nwoke ihe a ga-ekpetakwa iro na ha nwekwara agba. Ihe m na-agwa gị na obibi ụra atahie ya nwekwa onye isi mmụọ nsị ya ngwa, a ga-akpọ ya ka okwu onye onwe ihe dị ka propitiation a ga-eme n'ala. Ma ọ wụ na okwu eme, ọ sị anyị gawa n'ihu, anyị aga n'ihu. Ọ sị na a ga-enwe propitiation, ya ekwu ọnụ tams ya, o nwere ihe anyị ga-eme. Ọ bụ ka anyị ji ego anyị eme, ọ kwara ka a na-eji ya ga-sort of fund from anywhere. Enwe ihe ndị asị zụta enye ya, ejizi aka ya mejiri clean the land from whatever belief system o believe. They will continue. So otu anyị si bi ebe a, ama m mụ na-enwe shrine ka m ga-awụ ihe mụ na eze and council ga-ekwuzi. Ị ghọtara the point? Na ọ bụrụ na e nwere eze mmụọ, a ga-akpọkwa ya, ajụkwa ya, nna ekwu ịhụla na gọọmenti ị ga-ejisobe gọọmenti anyị achọghịkwa ka ha bụrụ tigbuo ozugbo ha bịakwana. So elee otu esi emezie ka udo chia? Ị ghọtara ebe m si abịa ga na? So o depend method ị chọrọ ime implement. Enwere committee ị ga-aga sọsọ community participatory method, sọsọ a ga-enwe ihe dị ka propitiation. The whole committee agbakọ sị ka eme protest. Ọ nwere eji form nke a na-emeju nke e gara na Isaga Ngọkpala, Oguta. Ị ga-ahụkwa ya protest e mere ka ụmụ okorobịa lost, to my greatest surprise, ụmụ okorobịa nọ 300, ụmụ agbọghọ isi. Chineke o metụchakwa ndị dị ụtọ n'obi. I was surprised. So ịhụta ọ na-esi adị. So depend. Methods of abolition depend on the cultural peculiarity of the community. Okay, ghọtara ebe m si abịa gị na-ekwe nwa jụ ihe ị chọrọ ikwu. Anụ ume. So kemgbe ọ sepụtara m karịa ahụ bụ na ume ume na-ebiela, which mma na ume ọla ha hapụla m ya, nye ya nri because nwa Enugu, nwanne ya nwoke, my friend, so ha kpọkọzọ the boy n'Enugu. So ihe na nwanne kone problem, and then my wife bi na room due to isi ike the boy masa ngwa bịa ka mara ihe bụ isiokwu ma kpọbịa na room. Si anyị na-anọ anyị ahịa, anyị na-esoje ahịa alọta m enyi ebe chi ji ebe na shop na ebe ka nwunye nwoke je just to sleep there, eti bottle after, but time what I mean, so call am ka esi mụọ the boy. Nwanne papa ya na papa ya na nwanne ya nwaanyị, ọ the same surname ka ha ji mụọ the boy. So ha bụ enweghị problem, achụ onye ka achụ onye kede the boy help ikiri ya la zụọkwa ya etu so ọ ka si na ya ume. So ma bịa nụrụ aside gbasara osu a na-ekwu osu ajọsị m. Pụta ụwa nụ ya. Pụtara nnukwu osu bịakwa hụ ka ha si aga. Agakwala m asị ndị village a from here to here abụ osu abụchi ha nọkwa. So fine, anyị ga-ekwesị emela ya ahụ, mana o nwere otu ajụ ngasị njọ ga anụ na now, as we are now, ị nwere a young boy to that as of age now, enwere ike Alice like Ameke ngo na ka mkpọ ya ọhụ ite Ameke ọkwa Ameke akpọ gị na-asị gị na nke gị si anwa nwoke chelu nwaanyị ga-eje nụọ after mbeke nwoke ha, ma after nwoke ha jebeziala so ha niile aka maka nọ a sị gị jee ịlụ nwaanyị, ị ga-eji enwejenwu ije ịlụ nwaanyị ọsị inwe obi achọ m achọ nwata, ị ga-ejenwu ịsị gị lụ nwaanyị ebe a ka anyị mara ọwụ ite ị ga-ejenwu sị gị jee lụ nwaanyị, nwa gị nwoke gị soro ya ee kpọrọ m nna ịsa nwa gị nwoke gị because ọmụ ga ụmụ ya ga ọsị anyị nọ nga anyị m kaadị anyị amachala ebe na ebe anọghị na. Mba, akpọbela ya awa aghọtara m ebe o si abịa gị. Asị gị fụta na asị nwa gị nwoke jee lụ nwaanyị no ga-ebili ihe achọ mmata na ị ga-enwenwu obi the mind ije na ije lụ nwaanyị. Ebe emela gị ya na nkwere o teela, the DG so mela gị ya melacha ya, onye eze ama iwu otu onye apụtasị onye eze ma jụọ gị ajụjụ osu bịa n'ụlọ gị sọ ga-anwụrụ nwa gị nwaanyị, ị ga-ekwekwa ya cause wa conflict na onye eze ga-ebu ụzọ lụọ na onye eze bụ nwa ya ga-ebu ụzọ lụọ. Pụta ụmụ ihe mere ka ndị mmadụ ghọta ihe ọbụla wụ alụmdi na nwaanyị ọ ha esi n'obi onye ga-a force mmadụ force. Ọ naanị osu ume ohu na cause marital conflict ma Lagos sọsọ just within 3 years a record over 17,000 divorces cases. Osu na ume cause ụrụ n'Owerri nga ngwa how many divorce cases e recorded last year, you will never believe it. I'm a human rights activist on marital crisis and may protect ụmụ nwanyị from domestic violence and osuka system and child rights. Now I'm into elderly care for the elderly. Currently, eji m almost 50 something domestic violence cases and divorce cases, marital crisis ugbu a. Ha na-enyocha di ya na di ya. Nke m ji recently now, Ọhaji versus Abia State, ha bụ obicha na Lagos. Nwoke akụọ nwaanyị, kụọ ya beyond repair, because anyị jide gị na ịkụ nwaanyị ihe, a ga-atụ gị mkpọrọ. Onye akụla nwaanyị ihe, it is their right. Kụọ ya beyond repair. Ụmụ na-eke nwaanyị anụ ya rukwuo n'ọgụ ke ha nkwụrụ nkwụ ihe niile gakwa ebe ahụ tụtụrụ nke nwoke kụọkwana ya beyond repair, etu o si kụọkwa nwanne ha nwaanyị beyond repair. Ọgbọ di ya lalụrụ ọgụ ahụ. So o nwere m chọrọ ka ịghọta, it's not a must ịbịa gị si ya ajụọ gị na hapụ ya, it's his decision. Abịa gị aka ya but mee ka ọ ghọta that na ọnwa ihe ahụ the main problem. Ahụla m marriage 27 years na Akwa Akụma junction, you ga believe ya, 27 years of marriage last year ya o jikwa esokwa n'okwu ụzọ dị mma na camp esokwa ya marriage akwụsa. 27 years of marriage, you ga believe ya. Ọkwa diala diala ihe a, progressive agriculturalist. Onye nwe farm nke nwa nwa m, nwekwa farm nke ihe kọsịrị ya mee ihe isi. Okay, sir. Yes, sir. N'ezie, ha uwe ndị mgbe gboo, nna anyị mekọrọ. Iwu ugbu a, ọ bụrụ ihe ga-efu nwere mgba mgbọ ọrịa, nwaanyị nwere abụọ, ọ bụ ya dịkọ ha tụrụ ibu ya awa. Ọ bụrụ etu awa. Ọ bụ eziokwu. Ugbu a, ọnụma ya achọ onye nwere abụọ ga nwere n'ọkụ obodo ya dọkwara chiamụ otu. Oh. Ajọkwa nna gị o, oroma ya chọrọ onye mụrụ akọ ga nwere n'ọkụ karịchaa. That is it. Ga-awụ governor obodo ekwekwara chiamụ otu gbuo anyị. Mba. Ajọ ma ụkọ na ya. Mba. Onye a nakwa dọwa osisi na-asa maka hụkwara nke abụọ mgba mbọ anyị mara ahụ ewu gari wụ japụ gbọtọ anyị amaghị nke eji eji emeta gari ọwasị ọkwa anyị nakwuru ọkwa ji iji akasị onye na-ekwesịkwa ya ji eri akasị ugbu aka ọkwa aja pati ụla ji chuhu gawezi ọkwa anyị bụ ugbu aka ọkwa ọrụ japụ onye na-ọkwa ọrụ ji otu penti gari ga-awụ 4,000 something ekpeji ọ̀dà agbára mbọ mbọ ọkwa ya si eme ya ahụ wee chịkọrọ nke abụọ kwa. Nwa m nwoke ka nọ ọ na-Enugwu, otu Lagos ebe Enugwu ya hụrụ ọbụla onye na-ahụrụ mpe ya, ya lụbara nwaanyị mekpọ iwe iwe a sị ma hụ ya ga-egwa nne ya rere elu ọ dịghị ka bịara Imo Steeti ga kpara ego ya ga-alụ anwa ụha hụ ya lụọkwa n'ụkpọrọ ọkpụkpụ ya. Chineke ya na-eyi owu ka dịkwa n'ime ọnwụ ya asaa chiwi ezikwara abịa sị mọkwukwara nwa ahụ ebe ya bara na ya nọ n'Enugwu kpara ohu ego ndị Enugwu ahụ ya lụọkwa n'ụmụ ndị Enugwu hụ ya hụ nwa ahụ ọhụụ ego ndị Enugwu ya ga-alụ ọ dịghị Imo Steeti 1 2 3 ọ mụọla nwoke ụlọ olokpuru ọlahụ ntụfu ya atụfu nwatakịrị gbakwara ụmụ esi ya dabagide ndị agụ ma ga-awụrịrị ha ọgwụ ya rụrụ ụmụ ya ndị ikike kwazị tụba ahụ ndị. Thank you, sir. Biko, anyị ga-anakwa igbo oke. Of course. I got Yes. Ka anyị ga-anakwa igbo oke. Okay, sir. Gịnị ebe ihe gbasara shrine ugbu a, owere onye 100 years ji shrine ndị ji anyị ga-awụcha young boys and ihe jere n'ike ebe a na-ara ya gwara ha ga na-ekwu. Emekwanụ. Iwu ike ikpe ya iwu ike ikpe ugbu a sị je destroy ya ihe furu obi ya je sutuo je egbuchichi osisi ụgha na ruo onye ya gbara awa before ekele ekele asa gọọmenti ma ọ polisi ma ọ keke bụ ịkụkasị ụzọ ihe were uwe ehi ya nwaanyị je sutuo ya ịkụkasịzi akwa ihe na-edebe gburugburu ndị ahụ gbadara ya ego na-eme njem na ka igbochi wetuo onye chiri ọnya ọnya ya na-amagbu mma amagbu nchi ọ ga-igbochi ya kụkasị ya ọ bụla o werela gwara ya ya ndewo. Anyị na-akọtakọ owe Krismas asị ihe Okay. Oh, President General, you're welcome, sir. Welcome. To be candid, religiously, we are here. This community is an exceptional one because we don't even, I would say that we don't even have it here because when things are going like that, maybe there were problem, maybe Ihe dị ụtọ ha si na arịa ahụ celebration. Are you getting me? Like for you to fight it from here, be more easier for you because you don't have it. Questions that were asking you due to the communities anyị na ha dị related to ndị nwekwa ya percentage, ndị nwere at 90%, what is happening there? And in Igbo culture, we believe that eji enwe spells.